nnukwu ọnụ nwa mgbe ike echiwa Brazil. Ọhaneze ndị Igbo ekene m unu. Afọ m bụ Achubadike Kingsley. Abụ m onye Ebenator Ezinifite, Nnewi South Local Government, Anambra State. Ejere m akwụkwọ na Abia State, na obodo a na-akpọ Aba, nke dị n'ime Abia State. Ebe afọ ka nọ wee mụọ m, wee bido nke a na-akpọ ọta akara ịmago nọzrị mgbe nwa, wee bido ebe a wee jebe wee gụchaa nta akara, wee banye nke a na-akpọ primary, wee gụchaa primary, wee banye nke a na-akpọ secondary, agụchaa secondary, wee bazie nke a na-akpọ theater act, wee mechaa nke a wee pụta. Abịa na ezinụlọ, nne m na nna m mụrụ anyị 6. Ịghọtago, n'ime 6 mụnwa bụkwa onye nke nwoke nke diọkpara, nya onye nke izizi ebu ụzọ wee mụọ tupu ndị ọzọ eme gịnị ewe soro. Ịghọtago. Oge m bidoro ife ejije bụ 2007 ka m bidoro ife ejije. Ka m na-etolite mgbe na-afụ onwe m na afụrụ m ife a na ife ejije afọ ka anya n'anya nke ukwuu. Afụrụ m n'anya mgbe ụfọdụ na-eme ife ndị mmadụ na-asị m, nna ife anyị na-emekwanụ akwa ịma na ị na-eme dịka ndị na-eme ife ejije. Wee sị ma na mmụọ amarakwara na ife a bụ ife dị m n'ime, mana otu ụbọchị Chineke ga-embịa ka ọ pụta ife. Ịghọtago, mgbe ebido nya bụ ife ejije na 2007 wee mee ya tupu m wee bịaba Lagos. Ya esite na Aba wee mebe ya bụ ife tupu m wee bịaba obodo a na-akpọ Lagos. Ma mgbe m bịa Lagos, nna m wee sị m na ife ihe eje bụ azụmahịa ka ihe eje ịzụ, golapụgodo ife ejije anụnwa. O wee dị ka ịmago ka ọgụ na mgba, wee mekata wee banye na biznes azụmahịa. Ka m mere mee ya na bụ ife ekwelo ife ejije na-abịa mlagbu ụra na emo ka m na-eme ife ejije na nlọ. Nwe ka nso emechi anya m na ka m na-abụ ife ejije na nlọ. Ya bụ azụmahịa ha m na-azụ bụ biznes ịkwụrọzi m omume. Ebe ọ bụ na m chere isi na m na-azụ afịa, ọ na-adị m kwa ife egwuregwu ka m na-eme ebe anwa. Wee sị gịnị na m na-ejeghachikwa n'ife ejije a nọ ebe a ka Chineke nọ wee kpọọ m oku. Ọ bụrụgo na m eme ife ọzọ, mana ife ejije a ya abụ gịnị ga-abụ ife mbụ ụzọ. Maka na onye ọbụla nwere ebe Chukwu si wee kpọọ ya, wee so n'ebe a ka iyi esi wee bụrụ mmadụ, na-efe a ka ihe na-eme obi ewe na-adịghị mma mgbe ọbụla. O wee bụrụ ka m so ebido ife ejije. Site na amara Chineke, ana m afụta onwe m n'afọ 5 ma ọ mgbe na-abịa abịa n'ebe dị anya, n'ebe dị oke enu, ebe mbụ ụwa niile ya amara onye mbụ dịka onye na-eme ife ejije. A na-akpọ m na mba Amerịka, na-akpọ m na mba London, mba Asia, ebe ọ bụ na ụgwa sọtụrụ. A na-akpọ m ebe agwa na-asị m nna na m bịakwa na a na-afụkwa m na m na-eme ife a, na a na-afụkwa na m na-eme nke a. Wee bụrụ ebe nna ayọ Chineke, bụrụ ebe nna afụta onwe m n'ife dịka afọ 5 na-abịa abịa na ọma. Ejije nke mbụ m megoro, ọ kwara na 2007 a na-ekwu okwu mgbe ebido. Ịghọtago, ejije mbụ anwa ka a na-akpọ Fair Women n'olu oyibo. Ịghọtago, ya wee bụrụ ejije abịa n'ime ejije anwa mbife m mekwana bụ nke a na-akpọ one scene. Nya otu na ebe wepụtara m
ofu ụzọ otu ugboro ewepụtara m n'ime ya bụ ife ejije anwa nke ndị oyibo na-akpọ one scene. Ịghọtago? Abịa n'anya bụ ife mgbe a na-eme ife ejije a, ebe m fụtara onwe m na ife abụrụgo ife dị ile na ndụ m na m eme ife a n'ụbọchị nke taata. Mgbe wepụta onwe m na-alụ ọrụ dị iche iche n'ime ejije anwa, ịfụnanya bụ ife na-eje ọfụma. Eji m ego akpa m wee na-agbata fuel nke eji agbanye na generator eji alụ nya bụ ọlụ. Wee nke mmekatara ofu mbọsị nwa ma m emere gịrị na m esu tubarakwa. Anọkwa m na set na bụ location almost 5 days. Na-emekwa na bụ ife a na-eje na-eme a na-enye m ịmago hope na a ga-eme na a ga-shoot. Were ego nke akpa m na-eme ife dị anya. Ụfọdụ ndị artist akpọtara n'ebe dị anya na ebe dị nso na-egotekwa mmanya na-enjekwafa na bụkwa na ife a na-eme na-aga aga. Ịghọtago? Maka na nna m kwadoro m mgbe a sị m na njebe wee weta mgbe a na-abụ mmiri na-ezo. Agwadara m fuel were ego mgbata fuel gbanye na generator na igwe ọkụ. Mmiri a na-ezo kiti mana a na-eshoot n'ime ụlọ. Mwere umbrella kpugide generator. Mmiri a na-ama m. Mmiri mara m mapịa m anya nya maa m ife dịka mgbe awa 2 efuze mbọsa na-ama kwerikweri. Wee bụ gịnị? Wee bụrụ ịfụnanya nwelu n'ife ejije wee sị etu ọbụla ọdịna na mmemme gịnị na mma apụtara n'ife ejije a. Chineke mere ebere were bụrụ ife mere eme. Wee mesịa wee mee ofu scene na nwa na-akpọ one scene. Ndị oyibo na-akpọ one scene. Mesịa anya obi dị m aṅụrị. Mgbe nya bụ ife bọtara, nya bụ ife ejije a bọtara, eji m aka m jegoro ebe ọ dị ọtụtụ wee na-enye ndị mmadụ na-asịfa n'ọkwa mmụnwa n'ọkwa anụkwa n'ime ejije anụnwa na anụkwa n'ime ejije a. Ịghọtago? O wee bụrụ ya n'ime ejije ha na-ekwekwu ya ike nta nọ n'ime ya mgbe anwa. Chinwetela agụ nna m ukwu nọkwa n'ime ejije a mgbe anwa. Ịghọtago? Na ebiribe niile bụrụ mbụsọ obi aṅụrị wee mee obi sie m ike dịka mmụọ ịja n'elu n'ife ejije a. Emegokwa m ejije ka nkụ. A na-agụtazikwa ọnụ. Eso ngụbakwa ejije mmego na mmadụ agụta okwu. Emego m ejije ọtụtụ ma ndị m mere acting n'ime, ma ndị m mekwara ka a na-akpọ directing, ma ndị m produce kwara site n'ike amara Chineke. Ịghọtago? Arụkwago m ọrụ ọtụtụ ndị mmadụ ndị amaala amafa ha n'indọstrị na n'ife ejije a. Petu Odochie, Ọsọfịa, Chinwetela agụ, Livinus nọchiri. Kedu onye agha agbalapụ ibe ya? Orikanụ. Onye arụkwago m ọrụ dịka ndị mụ na fa lụkọrọ ọrụ abụrụ ife a na-ekwu ekwu. Chinwetela agụ mụ na ya anụkwa na mụ na m lụrụ nna na nwa. Ịghọtago? Ọ bụrụ obere ife mgbe awa agbara mgba dịka anya ọ bụrụ obere ife. Wee bụrụ emego m ejije ọtụtụ ndị anọkwa n'ime afịa ma ndị nọ na TV. N'ime ife ejije a ewezuga ejije ana m emekwa nke a na-akpọ online business. Ịmago ịzụkọrịta afịa n'online. Ịghọtago? Enwere m nke a. Kedu ka a ga-esi eme? Mgbagwote ego ka nye gị ife nwere. Ịghọtago? A na-eweta ego eme deliver ụmụ ife anụnwa wee na-enyerekwa ndị aka na bụkwa na ife a na-eme na-aga aga. Ọ bụrụ na unu nọ n'izizi dịka m kpọrọ afa m, unu ya afụ na nwere ka afa m na afa Chinwetela agụ si wee yie. Afa m bụ Achụbadike Kingsley. Ya bụ ife ndị na nna m bara m mgbe a mụrụ m. Esi m Anambra steeti. Mana Chinwetela agụ bụ onye Enugu. Oge m bidoro ife ejije a,
ma tupu m ebido ife ọbụla m mere ndị mmadụ na-asị bịa nwoke m ịmakwana na o nwere onye ị na-eme ka ya nọ eme ife ejije a na-akpọchi nwetara agụ mbịa nekwana onwe m anya na ịmago mgbe sị na ọkwụrụ ebe ife anda na-ekwe bụkwa n'eziokwu na ife anda na-ekwe bụkwa eziokwu ka ị isi na-eme ka nwoke a ịghọtago mgbe bịa tinye ebe na bụ ife anya na-etinye ya anya wee ruo mgbe m bara n'ife ejije na-emekwara ya bụ ife ejije anwa na-afụta onwe m ka m na-eme ka chi nwetara agụ o nwere mgbe o ruo m sị ka mmadụ ma akwụsị ya mara na-emekata ya bụ ife fere nkwụsị nsị ya mba na aka akarịkwa na ife a bụ onyinye Chineke megene tinyere n'ime na ma yara agba mgba ka anya bụ onyinye ọma were pụọ wee bụrụzie na bịa ka a na-aga na-eje na-eme mgbe ịmago nwebezie ịfụnanya ebe nya bụ chi nwetara agụ na onwe ya nọ mgbe were ya wee mere nna m ukwu n'ife gbasara ife ejije a na-eme o wee bụrụ ka m si wee fụọ onwe m wee fụrịta onwe m dịka ịmago ndị mmadụ ụfọdụ ndị mpụta ụfọdụ ebe dị iche iche ndị mmadụ na-asị hey nekwa na nwa chi nwetara agụ nekwa na ọ bịara nekwa na nwa chi nwetara ka ọ na-agafe ụfọdụ asụ na nwanne ya nwoke mana ka m gwakwa unu enwerekwa ka mụ na chi nwetara agụ si wee mee gịnị si wee gbaa agbata obi anyị abụrụ nwanne ka nke ndị abụ nwa ya ọ ka Chineke si wee mee ya bụ ife o wee bụrụ ya ọha n'ize ndị Igbo ana m ayọ ndị Igbo ebe niile dị iche iche ndị na-eme ife ejije ha bikonu na-asịdekwa asụsụ Igbo na-anazikwa ana hey asụsụ Igbo na-anazikwa ana nekwana ya n'ọba ụgbọanị nekwana ya ọbakwa ụgbọanị ọkwụnya bụ n'omuvugo bikonu ka anyị kpọnata na asụsụ Igbo site n'ime na ife ejije unu n'anya unu afụ na ndị a na-akpọ ndị Yoruba na-afọ ejiri asụsụ ha egwu na-abịa n'ife a na-akpọ ife ejije ọ bụrụ na ife ejije ndị Yoruba mere ha dị ife dịka 20 nke eji asụsụ Yoruba wee mee the 17 maọbụ 15 ifugo fa wee jiri ohere ahụ wee na-eme gịnị wee na-akwado asụsụ va mana ndị Igbo be anyị abịa anya na-eme ka ndị ọcha a na-asụ oyibo ụfọdụ mgbe oyibo nwa ma asụtara na ife ejije a na-eme ewee lapụ asụsụ anyị na-eme gịnị a na-efu ụzọ ọ dụrụnụ mma ana m ayọ ndị Igbo be anyị ka anyị were ife ejije wee kwalite ebe asụsụ anyị ewere ife ejije na-akwalite asụsụ anyị bikonu ka asụsụ Igbo ghara ime gịnị ghara ifu ebe ọ bụ na ị nọ ife ejije na-ekwukwa okwu ya nke Igbo abụrụkwa nọ nke ịsụkata oyibo ịsụba Igbo ịsụkata Igbo ịsụba oyibo asị m ka m jee ebe dị etu a but my father said I should not go ya bụrụ ife na-ekwu maka o nwere ọtụtụ ife ejije m na-abụ na-ekiri etu anụnwa n'ife onyonyo igwe a na-ewe m mgbe na-asị ọ pụtaziri na ndị a marazi Igbo asụ ka ọ na gịnị mere ka nke ọ ya bụ na asị anyị nọ ife ejije Igbo ka a na-egosi na TV oyibo a na-asụ n'ime wee karịzie asụsụ Igbo na bụ ife adọrọ mma mụnụ kirie ka ndị Awụsa si eme nkefa ọ bụ na Awụsa ka a na-asụ onye ọfụma ọ bụ na Yoruba ka a na-asụ n'anya bụ ife ejije asụ onye ọfụma ife niile a na-aga mana nazie nke ndị Igbo ọ dịzie ka nke anyị ọ dị iche bikonu ka nna ayọ ị na-eme ife ejije n'onu Igbo
mee ya ka anyị mara na Igbo ka a na-asụ biko asụsụ Igbo efuna ekene m ọnụ ọgwụ ike a na-ekwukwa n'okwu ya nke ndị oyibo na-akpọ drugs ụmụnne na ụmụnna ọ dịrọkwa na mma ka anyị gwa onwe anyị eziokwu ọ dịrọkwa na mma hey ụfọdụ pụta wee sị gị na ọ bụrụ na m aṅụrụ nke a kpọọ nke a n'imi sie nke a n'anya tinye nke a n'imi tinye ebe a na mama mmegwukwa ife a ndị nke na-eti egwu ndị nke na-eme ife ejije ma ndị na-eme nke ndị Yoruba ma ndị na-eme nke ndị oyibo ma ndị na-eme nke ndị Awụsa ndị na-eti egwu fancha niile ka a na-akpọ artist biko nu kee ka mmadụ ya esi wee sị na ọ bụrụ na o tinyere ife n'isi ma ọ tinye n'anya ma ọ kpọọ anya akpọ ụdị ọbụla o si eme nke ya bụ ọgwụ ike na ọma mmegbu ife a mmụọ bụ onye na-ebe a ara m aṅụ mmanya na-aba n'anya ara m esekwe nke osise mana ọ na-abụ mbọ aka mee ife ejije ife Chineke ji wee gọzie mụ na-eme ya ọ na-aga n'anya ya n'anya ya ọ gbazaziri m ụgha dị ka ndị mmadụ na-eji asị na ọ bụrụ na fe mere ife a ọ bụrụ na fe aṅụrụ mmanya wee tinye ya ụfọdụ ụmụ ọgwụ ike ka a na-akpọ drugs wee ṅụọ na fa ya emewu ya o wee bụrụ gịnị wee bụrụ ife jọgburu onwe na njọ iwere aka ha wee na-enye onwe gị na ọ bụrụ na ijere ife a n'isi ma ọ tinye n'anya na ịma mmewu ife a ọ bụrụ gị nsogbu ọ bụrụ gị gịnị nsogbu ọnya ka ịfụrụ ụfọdụ ife dị anya na-eme na mbụ ogige anyị a na-akpọ indọstrị bụ entertainment bụ ife ejije biko nụ ana m ayọ nụ ka unu weleta nnọọ aka n'ife na unu welekọta nnọọ aka n'ọgwụ ike a na-akpọ drugs na ọ dịrọ mma ọ nke a ka a na-anọkọta wee sị na ofu onye na-eme ife ejije nwere kidney problem na o nwere heart attack na ọ dakwa stroke achọba millions na-agwa mba ụwa niile na-achọrọ 10 million eji agbaje onye obodo oyibo o wee bụrụ ife iji ego ndị iji jiri aka gị ritere onwe gị n'ọnụ biko nụ ka m na-ayọ nụ ka anyị welata n'aka n'ọgwụ ike ka anyị welata n'aka n'ife osise ma sịga ma Igbo a na-ese mmanya ọkụ dị iche iche o sokwa n'ife na-ebute na arụ adọrọ o so n'ife na-ebute na a na-enwe obi nke nsogbu nke obi kidney problem biko nụ ka anyị welata n'aka ka ọ dịrị anyị mma ka anyị na-emekwa n'ife a Chineke tinyere anyị n'ime ka ọ na-apụta ife anyị amaghịzi ife anyị na-akụziri ndị mmadụ site n'ife ejije ife ejije a bụkwa na ife eji akụziri ndị mmadụ ka ha wee na-amụta mana ije pụtazi ekụzicha ọ dịka onye ozi ọma soro okwu ọnụ m esoro omume m ịkụzichara ndị mmadụ site n'ife ejije ịbụzie n'azụ ife anyị kụziri ndị mmadụ na ọ dịrọ mma ị na-eme ya ọ dịrọ nụ mma